Timbuktu Alobagolo in ancient Maliki Empire of Mali. I am maybe given a book. Just a kita. I know. Chemical engineering. Can you pass a chemical engineering? No, knowledge na galomwe. That's all. Knowledge na galomwe. They forget go see na. About history, but about history. Because all man and don't worry about what goes to Somalia is just like that. Na me no so ne man akpa abuncha. That one. Abuncha. I know that name. Ani ma abuncha. Nkowa balaga abuncha. Nkowa bito kan. Yes, so kan. Agu emeni encha. Agu is that deity, that energy that controls skills and talent, creativity and expertise. So if anybody name the Hebrew call ya bar mitzvah, so Aroabu, you awaken the consciousness of creativity in you, in your own kada, because Abu Gabra Abu. As Nandiben Navagna Abu, you can now become an orthopedic medical doctor. Obola Abu din abun. Nagiji okume we no become madoba. Kita in ejizi the water. That is the same Abu. Manobro na nna gị na-eke ike ama nna gị asị odogwu dị n'obodo ijezi ije go purchasing and supply ndekwenụ m anya ma gịnị ka ị na-apurchase ịghọta some of ndị na-abụ soldiers tata in the history of their lineage enwere odogwu si ebe a agbazi knockout ozo isi ọ dị polisi anyị na-aka na-ete karịkwa mbụ so n'ife ọbụla mmadụ na-eme na-adị na-agụ ya ime itie medical doctor Abu dibia dị na I was for one back and one ahụ ọ batara ọ bịa na ọsẹ na mgbe egosigodi ya ife ọ ga-eme empirically correct even though na that thing the medically impossible ma na ọ dị ya n'aka obiri agha aka ezumezu ndị ichie spiritually possible itie nwere okwu ikwuru maka one prologue in a movie. In a call maka one father reincarnate. Okay. That word is deeper than Moku and say Agwadi Anaru because of by virtue of his reincarnation. Who is Father Fadikem? No, Fadikem. By virtue of reincarnation, Fadikem is a Dibia. Yes. Just like what Bible told us. Matthew 11 verse 12. No, John the Baptist for Elijah. Yes, because all be a make here. Elijah bulunda mama not knowing that John 1 verse 12 sikara bonde na area ka enyere ikike ibozi ụmụ Chineke. As at that point ọ na-egbu ha boss ndị amụ aba because na ọkụ esigo n'inigwe ri aja. Akpọrọ na Chineke Elijah ka Chinkefa. By virtue of their confession, they are no longer prophets of Baal. Elijah misunderstood them and slaughtered them. Voice record Obum my Megan. Onye ki Elijah okwu ọnụ ya ka okwu ya leda n'aja n'ihi eje n'igwe. Ọgba Elijah nkịta ọnwụ. That same thing na-eme na Jude chapter 1 verse 9. A na-azọ ozu Moses azọ. Azọwakwa nke Elijah. He has to take Elijah by chariot. But he has to reincarnate. Ka ọ bịa kwụ ụgwọ isi o mere gịnị? O ji ugwu ya. Kedu ka esi gbu John the Baptist? He who live by the sword. So I mean, put on over. What good afachi, afago, Malonia nologo, Malabo continue, never he will be there by Makana Ephesians 6:1 and 2. Children, obey your parents in the Lord. Honor thy father and thy mother. For this is the first commandment with promise. Oh, it's up on Nagan. So that your days will be a lot longer. So Kezi Kaisi a bit and Dwaka without him and then Nayochi. Matthew chapter 1 to 17, Bible one day time. Go all the 42 generation of Jesus. Go on Nagan Kiss and I, Madam Honestly, you are right. So I was following you without knowing that this boy I'm not going So critical thinking I need. If a Chinese man or saying if you have Li Chen holding on to the ancient lineage is have you Li Chang Chong.